buropo, akala kanina buropo, akala kanina buropo. Oh, akala kanina buropo, akala kanina buropo, akala kanina buropo. Akala kanina buropo, akala kanina buropo, akala kanina buropo. Oh, akala kanina buropo, akala kanina buropo, akala kanina buropo. Okokwamba kenelobe sento jedi nigadi moglenyana kenelobe Ibakala konfonde wetaka mano kurebo deseno makani no wa keje gosi akala kanina buropo Mano wanya yobachi makachide no degogo onye chemeleze no gabo makachide na buropo Ekulira no wakanachu akala kalo Ekuraba no kara Don't well go for don't allow when you know where believe for what with alone. I can't even do come on, I say, Akala Kanina Boropo. Akala Kanina Boropo, Akala Kanina Boropo, Akala Kanina Boropo. Akala Kanina Boropo, Akala Kanina
anya na-azụ arụzie ka o ji sọpụrụ wee na-ejide Obi Ezu anyị sịrị nnọọ ịdọrọ ihe mma lezie ka a na-enye Obi Ezu oge ugbu anyị chọrọ ime ihe gbasara ọjị ọjị adịgo dịka o si dị ichie na ebe a ichie ewere ọjị Ezu ga-ewere ọjị n'afa ndị kabinet ngwa nye ọjị bụ ihe ọjị and ichie Ezenaja ngwa wepụrụ Obi Ezu enye chairman Ezenaja ejesonye efuru Ugo Chiomenifu ojugo ụlọ ọbọdụ ga-aka ise ụlọ ma ihe agbakọrọ n'ụbọchị nke tata ọjọọ ọkwa n'ezi na anaghị esi gbogbo n'ụlọ otu awọmjed wee dị on Saturday Oraukwu waliji olu ụbọchị Sunday Ezenaja Iri-JI agwabụ m kwuo okwu n'ihe gbasara erim-ji uchi anyị na echi Ezu gowala mana asị m ka na machọrọ ikwu anything mana enwe m the opportunity ikwu okwu today wee na-asị na osisi na ọmụ adụghị nwata n'aka anaghị elewu ya ọgbọdụ na-agụ n'isi gị n'ụbọchị nke tata bụ na ọ dịgologo mma ụbọchị Obi Ezu emekwata ha Iri-JI efe otu gala steeti nke dị steeti wee dị a ga-ege because mmekwu na surprise na ama na ihe ga-eme o wee luo tata Obi Ezu osikọ eme wee sị na ọ ya akpọ ndị oyi ya wee wuchasị ya kpụkwa ndị iri ka ha bịa nọnyere ya so asị m okwu onye ọbụla ndị eji wee bịa tata n'okwu dị mmakọ ya wee na-asị na ihe na-emekwa ekpere bụ adị ọdụ ibe na adị ibe njọ so ihe na-eme ekpere bụ na onye ọbụla sọrọ okwu n'obi tata bịa soro na ebe Obi Ezu wee bịa celebrate bịa nwa aṅụrị ana m asị na ihe ọma ya adịrị ya ihe ọma ya na-achụgharị ebe ọ nọ wee na-asịkwa na mma otu ihe anyị na-adị ihe bụ Obi Ezu adị m so happy ọmụnwa echukwu m encourage n'iwu na ọ ga-afụ ndị mmadụ then wee na-ekpe n'isi anya be anyị anya Oraukwu ọ na-ewutu ọ na-akpa every minute na kele otu anyị si wee nọ o wee bụ nọọ ihe gbadolere akpere because eze bụ eze anọchie nke ka o jere ichukwa so onwe ga-ebleme ya ọ nke ka ya mkpa o jebere wee na-asị na ha nataba Tuesday ka ha ya abata otu ha si wee si Naijiria wee bụ nnata ha ya bụ sọmsọ agụlị ka anyị na-eji wee na-akụwakwa ihe mere na anyị anwụrụ ji na be anyị ọ maka nna anyị bụ dị ibe efe o nwebụ mgbe ọ ga-asọ jiri ka ọ sịrị na-akọ ka nna m ọ ka ndị mmadụ ghọta ihe mere otu wee eje this capital operation akọba akụkọ na na-echefuru owu n'anya na emere nke a ụmụ ya wee kpọkọ wee dị mba na ọma meje na Naịjirịa na ọ ya anaba so nyenwa bụ ihe o je ije ya wee kpọkọ wee sị na ọ ya anọdụ na tieta anyị anọrọ ebe a na-eselebreti so mana emechaa anyị kpọkwara mbọ ihe niile emechara disaịdị asị ka anyị kponye aka na ihe emere eme ka anyị kponye aka ka anyị na wee sị na onye ọbụla tara ọjọọ ya tata ndụ tata ịfụnanya tata udo
tata ọganero n'afọ Chukwu ka bịa nkata ụgbọọrụ okwu mmọnwụ be anyị mmọnwụ ndị iro ọjọ mọkwara enwe ahịa nọ ekoro ya mkpọmkpọ ọfọ soro ibe ele na ka ọ na-awalizi ọjị nke ka o wee bụrụ ihe kwu ka a na-eme a na-agụrụ akwụ ibi ya na-ewu Igbo n'ome igbabe ebido onwe n'ife ọ na-abụ nna abụ ana m ajụ onwe m ajụjụ mmadụ ga-akasị afụfụ kpata ego ọjụ iri ego onwe eri abịa ọ na-agba m ngharị eziokwu ọ na-ekwe m nghọta kedụzi ebe iji atụla ego ịchụtasị ego iburu eri Pepe supu mpobi kubaki when I got Chineke. The buyer no more. How many there on the back there? I had the prayer you put in and a half. No, the buyer now, now walk my forward. I'm on the cow of more. Therefore, money prayer. On the jack, I'm not on the jack. Captain down for eight. Where's the last match? Sir, on the table, Kelso shade. Where's the long on a shade with shade? Work can be done over 1,000 more. We're not in a high no, but I want to cannot get up as a mother as you okay. You cannot online. You cannot walk. You cannot pay as well. You want to buy you not snow ya don't come. To where I'm not on the come. When I see, I'm not going to. Oh, no, I'm not chevrolet. You must not tell me and call me and car. To cock on apple. Or the car had to I'm around can be a poor idea. I'm not my shade in Donita for many years. We said I have better as well. But I don't know a shade have upon our hand and mother. When I know I had the room of my home, I can't a lot of people expect to hear. For the phone, I told no time higher.
wee sị na Chineke pụrụ ime ihe niile ka nna yọ ka o ridie ndị Ọnịcha ebe ahụ o kwesịrị ka ha nọrọ nwee ndụ ebe ebe. Diọkpara na-anọ ya ọ tara bụkwara abroad nwunye ndị Sept ọ draiva nka nyọrọsi anya nata wee nata nya ihe anyị na-eme wee na-agazi obere obere ka a na-anụ ọgụ Biafra eso nọ na forefront so na-ekwugharị ka ma na ya survive. So now the first people who did defense state of Umuaya we just surrender my ready currency on the time. We're not okay, how we go Nigerian currency. We don't need it again. I go Ayaptana. We just surrender here. Ugochukwu have no Umuaya. Umuaya is here, they have with him. When he had forever, one woman batara. That was close to the pure aqua mama, pure yetua. Where the book talk back here, why a war, who get you to do. The Paputan cause of Popoya war. Sana Guru deba, he in the deba, Aqua in the deba. Silea. Okay, where did he walk on the wall? What do you need to go? You couldn't myself. You go. More could you? None my will cost some money. Mamma, you could say here. Sorry, the whole money you be there. Ojuku no me ya. Amano yene utonya mi. Makia ma ya me. Upon so many people no but I guide your wire. Then the donation. They refuse. Moi. Isa na ini ne Nigeria na heading to the grave. Yeni na ke megidero Ojuku we say to America maka. Mbiaru odwa ma fa ngwa. Odwa ma ebe mbi ngwa, odwa ma ihe na aru ngwa. We say to we tegide ihe na akọ exhibition pass. We kpaba n'aka. Unu niile nwere sikwugharị during the war with new brand the car. Amakata sino na usa na sponsor. I'm going to make one as he went on Lagos. One source of Butia. Wherefore has some son there with an independent. Obano was somewhere. Because of Lagos, I hold you. Hey! Man named Woke, engineer. I have Fuzia. Because the Barami is a young woman, one name worker. I put now. The Kata, my Panamata. Where's my mother? And I was a mother. Oh, you wrote to work in the Pumakia. You put in now. Careful, born in charge of the Tebera. There's some people are out. As he was alright in there. I remember to hold this. Last year. Man, on the car, one call there back, one call there back, one call there down, one call there down. Where do I have Sukahe, the University of Nigeria? Of home, you will carry on. One woman that Marimbi invite. Kahabia Berry, I expect an egg.
Fada goziere m ihu ụfọdụ mgbe si na ụbọchị tata anyị nọ ebe a Fada ọ bụta ka nsobere gị ka i chichere Fada anọ n'akụkụ na mbụnwa na ọkwa n'akụkụ m mekwuru gaba maka na apụcha ihe dị na-achị mmadụ ụwa ọgbara ọgbara Obi Ezu. onye mere mpụ ruru my age brain is gone. N'afọ ndọ ọdịcha na n'afọ anọ ọdịcha n'obere anyị elekọta ndị ọgwụkwụ n'ọdịcha ka ha si malite therefore na-ayọ mmadụ eneli na ebe o si mmadụ na-eme ebe o si onwe problem anyị na-ayọ Chineke pụrụ ime ihe niile ọ ga-anara anyị ji ya anyị awa ya anyị erie ya onye nye anyị ahụ ọkụ kwa ahụ anyị na-agwụ ya anyị nọ n'ọrụ ukwu anyị nọ na Ọnịcha maka enwere utu uhu na nọrụ n'Ọnịcha anọrụ n'ọrụ ukwu so Chineke ya bịa nọnyere anyị n'izu a ikike nke nye anya furu Obi Ezu. Obi Ezu. Gramsa. ọfọzi ka elefuru maka ka a na-eme ihe a na-agara ahụ ibi ya n'eyi n'ezi anya efu ka anya furu ugo na-adụchawa anya furu correct. Akụnwafọ ihe okwu ọzọ nwanna wee na n'ụwa ifeọmanya ka ndị na-ekwuwe ozuọmaga ka ndị ga-ete ha fọmekatalụgwu bụ okwu na ndị dị ihe beletari ya laise n'osi na chukwu n'obi fọfansi ihe ụgbọmụrụ achime ihe
obodo na-esi ike na Anambra steeti mụ na fa bụ ozugbo oyi ede n'obodo oyibo mụ na fa na-asọsị gị ndị olukwu na-emesi ike ọbụdịghị ọ nọrọ aja ebe ebe fa na-akpọ neat money ọ na-akọsụ everything ọ na-adịlu n'ụma mụ a bụ mkpado ekwu so many people that want them I want to have a pay homage to Obi Ezu. I have seen him now. Can do no. Ezenaja Oraukwu. Anything you put on a pay homage to Obi Ezu. I don't want to if I want to I know soon. I know soon. Nduku. Malaysia full kakumpu. All the guy having. Kakumpu ada go kau having. Oleh kena ndi ngobodo. Ndi ngobodo na Ezenaja. Oleh kena fare. From Monday to Sunday, I ain't leave a call bazaar. Spending money by the bar. I'm to anyone on a bar. You go boys and mark what you go come and say look at that. I'm happy faculty. You know, Kambali. I'm on a banantale. Now I'm a canchale. That's my kind of one jelly. I say, you know, the one for me. The pen you fact, I see it Yes, Gina, Qual é passou?
Unu amago na anyanwụ ụtụtụ adị echi echi. Morning Star Social Club nke Nigeria. Anyanwụ ụtụtụ ka babụnụ. Mana mmadụ ka ibi ya ji akwụnụ. Anyị ekenebezie Prince Sam Chukwuka Akane de la nyakuko potanu nkanyini nekine tenu mandezi ni no ewesi no
Mba, emeche egwu mgbe enwe nke dị ebe a, ya bụ original. A ga-atụ ọla ebe ka ya dị. Nkata ugwu isombolingo. Afọ na-afọ igwe. Israel Majesty West Nigeria. Abu the second of Mabana. Yes, kiri na-agwa Obi Ezu maka na ọnwa ji. Na-agwa Obi Ezu na anyị mụrụ amụliri nne. Yes. Chineke nyere ogologo ndụ. Nyekwuo onye akụ na ụba. Yes. O ji wee zụọ ụmụ ya. Ụmụ ya niile bụrụ ndị ga-aba uru. Onye akpata na ọrụ n'okorobịa ka ọ na-eli n'agadi ya ife. Anyị wee na-asị na ọ ya na ogologo ndụ. Nwaarị isi ike. Na ụmụ ya anụmanụ niile ga na-eleti ya. Ya bụ ebere anyị. Iwago ji ike ka ya wa. Iwago ji n'aha. Awago m ji n'aha. Na ga-eme ọbụla na 29. N'ala ọ ga-adịrị gị mma n'aha Jizọs. N'ezienụ ka o si akpọtụ mmadụ karịrị akarị. Mmadụ karịrị akarị. I soon know. The chairman never. I na-ekele kwunu daalụ na nke anyị power pilot ọgọ ndị nke kwuru ebe ọ na-eme ụmụ ọnwa fine ladies anyị na-asị anyị mara ndị ụlọ bụ ọbido onye ọma ka anyị nọ na nke Obi Ezu ezigbo mmadụ nnukwu mmadụ a na-eri ego na-enwe aṅụrị ka efe ntụkwara gị nwanne m ihe ezu m bụ ihe eji mara m ebe a nnabuo nna-ebuo ka obodo isi eje esi m Amịrị Imo steeti oke mmadụ ọkwa nnukwu obodo na-abịa Obi Ezu nnukwu ọgaranya obi ya dị ọcha webụ my landlord na ezigbo mmadụ my landlord and also a father to me and he's a very good landlord ụmụ aka ka ya adị ya one for
Nebo kwa. Ezigbo mmadụ. Nebo. Nebo. Anyị na-ekele ka ebe eturu gị. Eduru Chinyere ugo n'ebe ezidipụta agụ ọta. Be ndị ọgọ m ezigbo mmadụ. Yes, ọ ndị ọgọ m. Anyị na-asị gị. Yes. Onye nwoke bụ ọsọ nke anyị na-egede nọ na ịlọ ya n'utie mmeji wija ọtụmụja. Onye onye mbere ebe ihe a na-emetụkwa na-eti ọtụ Chineke enye ya ogologo ndụ ihe ga-eme ya jee mee ndị Awụsa ma efu ndị Awụsa niile. Ala anyị na-ekele gị. Kamala ihe Iwe kiti lolo Peggy. Lolo Peggy. My father. Onye nke gị? Onye abetu talk on nwoke. Okay. So we're running from Port Harcourt, we're in Nigeria. We're seeing a lot of fun with Vanemme. Since I know about the landlord of Ezenaja Oraukwu, I said it's a company here. So they want friend of Kalia. Ifenaga. Ifenaga na anya. Yes. Table room mo. Landlord I had because since I was a progress. You need only you will go chair in the area. I think you will go to the area. But I go say, I need to take the other people who go to that. I know car, no carry on. So you had a tumble. Also, dear. You make a simple. Why, what career? Why, what career? Why, what career? I don't see you. Oh. The man that I go Iri-JI said in just not the simple line child. None of them is one man. With all on the good things on them and it's no man. I had their progress in here. If they want him as a member of the Salabok, I'm not going to achievements I'm going to add. Oh, God, take you. They be at the man, Munia, London, or Japan. Yes. I got but Nundu, I was not only game. I'm very happy. I only another part of my side of my nature. Long country. I don't know Obi Ezu eleta nna onwezi unu ihe ọzọ ikekwu ị na-eche anya ọrụ ukwu na-agakwa na nke ya mana ngụmụ eze ọnọchie omekanne ya so Chukwu ya edowekwa ndụ ise etu a Obi Ezu si eme iwe ṅomiri na-emekwa aṅụrị nwekasị n'ebe isi n'ọdụ ihe atụ egwu adị Chukwu na-eche na onweghị ihe ya emenụ Chukwu ya edowegị dobezie na anyị niile n'elu ichi a na-adazi ya n'okwu oge ọbụla anyị na-aga ọnya so Chukwu ya edobe anyị ikuku na-eku ebe sọ igwe ebe sọrọ ya
Chineke si obodo oyibo kpọnata gị ka ị bịa zọpụta Oraukwu. Ndị ilo na-asị ya onweghị ihe ha ya eme gị. Onye kwụsị onunu ịda onye ha da na sochi onwe wee na-asị Chineke nna biko na-ekwo ọnọdụ anyị nọ tata ife niile ewepụtara eji zụ ikwu na ibe bịa anụ ma ndị a na-eke Chineke ma ihe ọzọ. Nna ayọ Chineke ọ bụrụ na Chinefo ka ọ bachikwe mmaji kwuru mmaji n'afọ a Jizọs were ogologo ndụ wee mee gịnị wee chọọ mma wee adịalụ Obi Ezu. Asidio na nlata dịrọdị ọ bụluo na nkwụ adịrọ asio na olile dịrọdị asio na agbọghọ adịrọdị ama m ife ama nke n'ụwa igwe kenezie ekene ikpeazụ ka anyị wee mechie igwe anyị sịrị nnọọ enweghị ife dị ka ezinụlọ inwe aṅụrị ịkpata ego na-enye ibe ya aka na-enye ọgaranya na-enwe aṅụrị na-eme ọkụma n'obodo anyị. They have gone into an institution. There was no idea how much. Kasi àwọn ọkùnrin tẹ̀lé bí ó fẹ́ àyẹ̀lẹ̀ wá láti fi fa àyàtọ̀ yẹn lójú wa. Àbáká àfọ̀dé ego màkà àbátaká ní nàá. In general, Jiawa this year, because Ji Oraukwu was this year. Obodo anyị na-achịkọ maka na ihe anyị kwetara na mbụ bụ na Israel bụ one people one country. Anyị adakpọ onye tabiri onye nwanne obi ọcha ịhụnanya ogbe zuru oke wee na-ayọ Chineke ka anyị na-adịkọ ọnụ na-adịghị abụrụ ọ ghara adịghị enwe ndị na-emerụ ala maka ọ bụ na imerụrụ ala na-eme ibe na-achukwu na asọ nsọ ọ na-agọzi so n'anyị ka anyị na-ayọ n'ime anyị ka anyị na-akwụba aka ọzọ na-eme ọfụma wee na-agọzi anyị ọ na-agọzi anyị mana nke ọ ka na-agọzi anyị ka na-enye akarị maka na oyibo agwara anyị na nkwa o gwara anyị na nkwa na obodo anyị ga-adị ka n'ụlọ dakọ anyị na anyị mere nke anyị n'ọya ka anyị na-ayọ n'ime anyị na wee nọ ya n'ụlọ ọbụla nwa onye nọ China onye nọ Australia onye nọ a sị na nwa agụ adasị mana udu mmiri mara ọkọchị na wee nọ ya dịrị isi ọ dị ga-abụ nkeba maka na ozuru nwa ebe ọkụ ogbe ndị anyị na wee jide ikwu n'ibu chọta ụmụnna wee na-eme ibe wee na-aga wee na-edozi obodo wee sị na ọ ga-adịrị ọrụ ịndọ nwa na-abalị Kenezi igwe kenezi ihe na-ebere ebe a final. Ị mara na-ekwu adụ m ikwu ihe m na-ekwu asị m ikwu ụjọ na chụwa ebe a ka ọ ga-esi ekwu m ya ihe a bụ exactly 1 year 11th of last year ka m kwulie wee na-asị na mma eso wee celebrate 100 years birthday igwe ise ihe m kwulie ihe a na-ekwu na 10 years na onye lụọ gaba udo akpa ebe igwe chinyere eze maka anyị nọ na-agodoli ya so ihe na-agwụ na ọ ya adịla ya mma dịla Oraukwu niile mma na ndịla Anambra steeti mana afa Jizọs Kraịst onye nwe